Why does the Catholic Church covers the statues and crucifix before Holy Week? Here is the answer. The church covers statues and crucifixes to help us enter more deeply into the mystery of Christ's suffering. By veiling these sacred images, we experience a kind of spiritual emptiness that turns our attention fully to the passion of Jesus Christ. It becomes a sign of mourning, a call to deeper repentance, and a visual fast, reminding us that something sacred is about to unfold. And when everything is unveiled at Easter, the joy is greater, the victory is clearer, and the image stronger. Christ has conquered death. In simple terms, we hide the images now so that the glory of Christ may shine more powerfully at Easter. La iglesia cubre las estatuas y los crucifijos para ayudarnos a entrar más profundamente en el misterio del sufrimiento de Jesucristo. Al velar estas imágenes sagradas, experimentamos una especie de vacío espiritual que dirige nuestra atención hacia su pasión. Se convierte en un signo de duelo, una llamada a la conversión y un ayuno visual. Así como ayunamos de comida, también ayunamos de las imágenes sagradas. Cuando todo se descubrió en la pasión pascual, la alegría es mayor, la victoria más clara y el mensaje más fuerte. Cristo ha vencido la muerte. En pocas palabras, ocultamos las imágenes ahora para que la gloria de Cristo resplandezca con más fuerza en la Pascual. Ụka Katọlik na-ekpuchi onyinyo nsọ na obe iji nyere anyị aka ịbanye nke ọma n'ihe omimi nke ahụhụ nke Kristi. Mgbe ekpuchiri ihe onyinyo ndị a, ọ na-akpalite ụdị echiche miri emi n'ime mmụọ anyị nke ga-akpalite obi anyị niile n'ahụhụ Kristi. Ọ bụkwa ihe ịrịba ama nke iru uju na oku maka nchegharị ya na ịkwụ ụzụ anya. Ka anyị si kwụsị ịhụ ihe onyinyo nsọ mgbe ekpughere ha ọzọ n'oge oriri nkulite n'ọnwụ Kristi, ọṅụ na-abawanye, mmeri na-apụtawa ihe karịa, ozi ahụ na-esi ike karịa. Kristi emerighị ọnwụ n'igbu ya ịchafụ. Anyị na-ekpuchi ihe onyinyo ndị a ka ebube Kristi wee pụta ìhè nke ukwuu n'oge oriri mbilite n'ọnwụ ya. God bless you. Chineke gọzie gị. Dios te bendiga. Amen.